eze na-ege m ntị agwara m gị na ọ ga-aba anyị laghachite agba nke ikpete mazụ a ma gwa gị uru ire mere gịnị bara ụdị ngọzi ọ na-enye. Ọ bụ eziokwu na o nwere onwe egwu anyị gara gbarịtụ ọ bara gị n'ahụ bakwa m onwe m ngwa ngazie ntị. Ọ ka bụkwa m Kingsley Imo Wom Africa matakwa na ọ ka bụkwa n'isi mbido telivishọn bụ ebe anyị si ewetara unu ya bụ gịnị ihe emume nke anyị kpọrọ oge amara. Ma ọ bụghị oge amara amaghị m ihe ọ ga-abụ. Ọ bụ n'ihi na ọ bụ oge amara mere Chineke jiri mee ebere ya bụrụ n'oge amara a ka ị ga-eji nụ ya bụ okwu nke bara uru. Ire gị bụ ndụ gị. Otu ire gị jiri bụrụ ndụ gị bụ ngwa gee m ntị. Chineke sịrị na m enyewo gị ihe nhọrọ na ndụ gị họrọ. Ya bịa n'ime ya sị gị họrọ ndụ. Mgbe ọ sị gị họrọ ndụ ọ matala n'eziokwu ya sị gị na ndụ na ọnwụ na ọ dị ire n'aka. Otu ire gị jiri bụrụ ndụ gị bụ nke a. Nke ọ bụla ị meziri emeziri mee ya nke ọma ya bụrụ ire gị ikwupụtara ya otu anyị jiri kwuo ya. Dịka m gwara gị na ụfọdụ ejirila ọnụ ha tinye onwe ha na nsogbu. Gwa m ihe ga-eme ibilie n'isi ụtụ ị ga-agọzi onwe gị. Ngwa gaa na ugebe gị ahụ nke ị detere n'ụlọ gị. Ngwa guzoro ebe ahụ jiri ọnụ gị ihe ahụ nọ gị n'ire ngwa kwupụta ya wee nye onwe gị. Ọ bụrụ ma mmadụ ọbụla agọzi gị ị gaghị agọzili onwe gị. Ma mmadụ ọbụla eto gị ị gaghị etoli onwe gị. Ọ bụ ya mere m jiri kwuo n'oge mgbe gara aga sị gị ọ dị mma mmadụ learn how to appreciate yourself before others will begin to appreciate you. Nke ahụ bụ nke ka mkpa. Mụta otu ị ga-esi mee gịnị too onwe gị jụọ onwe gị mma tupu ndị ọzọ na-eme gịnị ka ị mata n'eziokwu na aka Chineke dị n'ahụ gị dịkwa n'ahụ anyị niile. Ị ga-amanụ n'eziokwu na ire na ọ bụ ndụ gị. Ị ga-ahụ na mmadụ ga-ebili ilecha nwa gị anya gị si ya na ọ ga-achakwara ebe ọ ga-adịrị ya ọkụ. A sịkwanụ m kwuo masị na ọ bụghị mụrụ nwa ahụ gị ma mụrụ ya ga-ele nwa gị gị si na ị ga-eberekwa ebe ọ ga-adị gị ọkụ. Ama m ka ndị ọzọ si ekwu ya ọka mana m ekwu ka m si ekwu ya na obodo nke anyị mkpụrụ kwesị aja nwụọ ilegide nwatakịrị anya gị si ị ga-acharakwa ebe ọ ga-adịrị gị ọkụ. Gwatụnụ ka nwatakịrị ahụ jara ka ọ charatụ n'ebe ọ ga-adịrị ya oyi biko ka ọ zọnyetụ n'ụkwụ ebe ọ ga-ajụrụ ya oyi ọ bụghị ebe ọ ga-adị ya ọkụ. Ele ụdị ihe dị ha ọ bụ ire gị ka iji ekwu okwu ahụ. Ọ bụ nwa ahụ bido tawa ahụhụ gịnị ka ị ga-eme? Ụfọdụ anyị nọgide ha sị nwa ọkwa ihe ị na-eme m ị ga-ahụkwa ya na ndụ gị. Gị bụ onye na-emekwanụ na-ejikwa na agwa gị ọkwa ihe ị na-eme ị ga-ahụ ya na ndụ gị emezila. Gị bụ onye na-ekwukwa na-ekwu biko agbanyeghị ihe onye ahụ na-eme gị ekwukwala ụdị nke ahụ abụghị ya. Biko agbanyeghị ụdị ihe onye ahụ na-eme ekwukwala nke ahụ esoghị ya. Ọkwa ihe ị na-eme m ị ga-ahụ ya ahụ. Gaa hụ n'etiti di na nwunye bilie n'isi ụtụtụ ya si dị ka m hụ otu ọ ga-esi adịrị gị na mma ekwele ewu ọ na-atọ m ọchị ka ọ na-agụ m akwa. Onye na-asị ka ịhụ otu ọ ga-esi adịrị ya mma ọkwa ọ dịrị ya mma ọ bata ụlọ erie nri ma ọ dịrị ya mma ọ bata ụlọ ata n'aja. Ọ bara gị uru ikwu ụdị okwu ahụ. Ire gị bụ ndụ. Ị hụrụ ire a bụ ndụ nke a bụ agba nke mbụ ya. Anyị ga-enwe agba nke abụọ ya ka ị mata n'eziokwu na ire na ọ bụ ndụ. Ka m gwa gị ndị ire merela ihe. Ka m gwa gị ndị ire ha na-atụfurula atụfu. Ka m gwa gị ndị ire ha na-eweghachikwara ọzọ. Ha buru ibu. Chineke mere gị ka ị were ire a ka ọ bụrụ ihe ngọzi. Dịka ị na-akwụ ire gị nka jiri ire gị kwuo ihe kwesịrị ka ị kwuo ka ọ bụrụ gị sọ ndụ n'aha Jisọs. Ị ga-asị na m ekpela ekpere nke ahụ nke bụ eziokwu bụ ire gị bụ ndụ gị. Ekwenyere m n'eziokwu na isonyere anyị n'ihe emume nke taa. Ya bụrụkwanụ na ị ka na-abata ibido gị n'isi ka nwere ohere ngwa gaa na soshal midia anyị www.isimbido.tv ị ga-emeta anyị ma ọ gị gaa na Facebook ị ga-emeta anyị, Twitter ị ga-emeta anyị, Instagram ị ga-emeta anyị. Ma na-asị gị aka m bụkwa Kingsley Imo matakwa na ọ bụ gịnị n'oge amara ebe anyị si wetara unu ya bụ gịnị isiokwu n'isi mbido TV. Ebe ahụ bụ ebe ọ na-akpọtụ ebe ọ na-ewu ewu. Ịkpọtụrụ anyị na-aga aga ọrịa onweghị ihe ọzọ dị ya.